guys, welcome back to my YouTube channel. You already know I am Pascaline Alex Ijoma Okoli, aka Original Bazaar Queen, to teach you people greetings and Igbo. Hold on, sit back, bring your popcorn and Igwe kwenu, zonu, rienu. Anwelo, obe ogano makuzi enu kesi aso Igbo. Kesi ekene na Igbo. Maka amara nka mmesi hu oni Igbo ibe m nsi ya keke eme. Osi ma mfai. Maka gini. Gwa mo maka gini. Osikwa gị nọrọ n'obodo Igbo, nọrọ ebe ọbụla ị nọ. Ekwesịghị ịmụta ka esi asụ Igbo. Ekwesịghị ịmụta otu esi ekene mmadụ ekene n'Igbo. Ka nkụzi elu unu ọtụtụ ekene ndị n'ala Igbo. Good morning. Good morning n'Igbo bụ ị bọọla chi, ị saala chi, ị pụtakwa. Good afternoon. Ehihie ọma, ndewo. Good evening, ndewo. Good night, ka ọ bụ, ka ọ dị. Welcome. Welcome is no. Dalu. You have hello. You can say ndewo or ndewo no. Ndewo no is when you have so many people in a room and you want to say hello to you all. Then you say ndewo no. How are you? When they ask you how are you in Igbo is kedu. Olotu imere. Ke imere. Kedu ke imere. Allah is my dialect. Like in Umunze, Anambra State, we say Allah. That's how are you. Or you say kedo kemere, kedo kemere. That is how are you. And the reply to how are you is odimma or adimumma or dimma or adimumma. Long time no see. Long time no see in Igbo is anyai. Anyagi. The reply to long time no see is Anya Nibia. You get that? Anya Nibia. You went there? Okay. And then we have goodbye in Igbo is Kemesia, Kodi, Kemesia, Kodi, Kodiechi. That is goodbye in Igbo. Komesia, Kodi, Kodiechi. Good luck in Igbo is Yagazieregi. Good luck in Igbo is Yagazieregi. Anambra would say Yagazielogi. Understood? Okay. Cheers. You know when you are trying to say, oh, cheers to good life, cheers, cheers in Igbo, you say mamanu. That's where you see we Igbo say Igbo mamanu. That's cheers. Have a nice day. Have a nice day in Igbo is Yagazieregi tata. Yagazieregi tata. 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 Okay, are you getting it? I hope you are enjoying it and you are writing it down. You are learning how to speak it. Ina mutake esi aso. Na ima na edetu kwa ya. Otago so na edetu. Inotukwa imuo ka esi pronounce ihe niile. Imuo ka esi na ekene ndị mmadụ n'olu Igbo. Have a nice meal. Have a nice meal in Igbo is rie nke ọma. Oriri ada. Nri abịago. Rie nke ọma. Oriri ada. Nni abịago. Say it with me. Rie nke ọma. Oriri ada. Good. Nni abịago. Perfect. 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 Una muta no.
na amụta ọfụma obi na-asọ m ụsọ obi na-asọ m ịkpọ obi na-asọ ịghọtago ka anyị nwekwanụ safe journey n'Igbo is safe journey is ije ọma or gaa nke ọma. You get it? Safe journey is ije ọma. My name, Ijeoma. Or gaa nke ọma. Yes. Ka ị na-akụkọ aka ebe a, na-akụkọ aka ebe a. Kunaka. Hi. Igbo dị mfe ịsụ. Iweta akwụkwọ, weta biro. Gee ntị na ihe a na-ekwu, soro m na-ekwu ya obele rie nke ọma, gaa nke ọma, mma nụọ, kwezuo nụọ, rie nụọ, ṅụọ nụọ, inweta ya. Igbo dị mfe, ị na-amụ ya mgbe niile, na-amụ ịmụta ka esi asụ. Ịma mbịazisi m Pascaline amarakwana m asụ Igbo, etoro m n'Igbo land, ihe mere eje asụ. Tata asị m ka m kọwala unu ka esi asụ Igbo anụ. A na-adịkwanụ m obi na-asọ m na ụfọdụ n'ime unu ya amụtatụ obele ekene dị n'ala Igbo. Ọnya ka anyị na-akọ. Ụmụnne m, achọkwa m ịhụ gị n'ụzọ, mfụ gị n'ụzọ, isi m njọ m sị gị ka eme, isi m I am fine, isi m I am fine. Nwere aka, I'm not violent. Well, I want you guys to learn how to speak Igbo language. Whether you're an Igbo person or you are not, but you want to learn how to speak Igbo, you can come here on my YouTube. I'll be dropping little contents in Igbo for you all, okay? Abịakwana sị mụ that you cannot speak Igbo maka na itoro n'Igbo. Ọ bụrụ excuse. Enwe nwatakịrị n'obodo Igbo, obele nwa 3 years, ọ na-asụ Igbo. O bi London, mana nne ya na nne ya kụzieli aka asụ Igbo. Ka ị hapụ ịbụ onye ka hapụ ikwu ihe n'ikwu. But biko nụ, gbaanụ mbọ, unu etufula n'unu. Ịbụrụ onye Igbo, mara ka esi asụ Igbo. Ịbụrụ onye Yoruba, mara ka esi asụ Yoruba. Ịbụrụ onye Hausa, mara ka esi asụ Hausa. Ịbụrụ onye Ibibio, bụrụ onye Delta, mara ka esi asụ ana nna gị. Maka na ọ ihe ndị anụnwa ka eji mata onye Igbo ma ifuo efuo, ma ife mee gị ma achọọ gị. Ma mfụ ndị a niile Spanish guy apụta, who is Spanish girl, sụọrọ ya Spanish, o were English reply ya mba. Ka anyị na-eme ya, ka anyị na-ebunite our culture and our languages, okay? So biko, gbania tata, were nnọọ ihe ndị a nkụziele gị, mụọ ya, ghọta ya, tii ya n'ọlụ, na-amụta ka esi asụ Igbo. Mụta ka esi asụ Igbo. Mụta ka esi asụ ala nna gị. This is not just for Igbo people. If you are Yoruba, Hausa, Ibibio, any language in Nigeria, any language in the world, learn how to speak your language. It will help you. It will help you to know your roots. Okay? Okay, now we are done. I will have to close this beautiful conversation in Igbo. Ndị be anyị, ndewo nụ. Anyị abịago na njedebe nkụzi nke Igbo anụ. Ka anyị hụ ụbọchị ọzọ, m nwere ike wetara unu ihe n'Igbo, ma na ihe ọzọ, ma na ihe nkili, ma na ihe eji egwuarị egwu achị ọchị. And I hope that you guys enjoyed this section. Thank you very much. And make sure you subscribe to my YouTube channel. Follow me on Instagram, Pascaline Alex. And I know that you people, some of you now say, Kedonyo Palo is about one. Unene di aqua. Kwesi ikwu ọtọ, mana mankwunye ọtọ kita. But ngezi unu gana in my Instagram page, may post a picture aqua. Adaomi Igbo bụ onye kwa akwa. Ịbụrụ onye Igbo, ikwesị na support ndị bụ unu. Anywhere in the world, Adaomi Igbo bụ onye kwacha akwa, sị m
Pascaline Joma Alex Okoli. Open Rakwa, Chom Key, men no key dish shark, key wrote tam. You understand? Or Qualo Marqua, Simone, Nequenca, Ga, Jiria men no, Jiria shine no, Popo, eh? It was one on your zonabro, UBH_styles na Instagram. Ichi folia, igan Instagram. I'm gonna date you and eba at UBH_styles on Instagram. Oh wada marama onyibo. Oh yawa. Dere no aqua sim Pascaline one name. We aqua. Ihe na kowalu no kitabu na aqua go from at UBH_styles. Igbo marama. Thank you guys and God bless you. Each of one wristwatch na ring in Danwa. Go to at QBoss Accessories on Instagram. Thank you. Makeup is by me actually. Okay, and my one. Okay. Hey! I'm actually know different kinds of Igbo. Actually, Igbo. I'm a motivation Igbo aba. I etrum na aba. Actually, no so Igbo. Welcome back to the Ekuriku channel. I know say go enjoy it. Follow us on Instagram at Pascaline Alex24 on Instagram. Follow at UBH_styles on Instagram and follow at QBoss Accessories NG on Instagram. Thank you guys and God bless you. See you next time and keep subscribing.